ndị be anyị dịka o si wee dị unu n'anya unu ya afụ na ekpughechaga ha okpu ndị tụrụ ugo mmeri na ya bụ echichi. A sị na ihe olulu oge ya kịta bụ ịgbara anyị nkwa nke ndị be anyị kpọrọ ịkpa. Agụba ndị Nze ọya agụba ndị Nze nọ n'ọgbọ onye ọ dị mma n'ọkpụkpụ waya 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 Ogbuefi Ogbunigwe ọ ka o si adị onye ekwuru ka a na-eme ọ na-ejiri etiti n'ugbo ebe ọ bụla ị nọ na-esonyere anyị ọ ka bụ Ugwuamaka TV reporting live in Ugbo. Ọ tata ka ndị Ugbo si na ha ya akwanyere ndị be anyị ndị na-eme ihe obodo masịrị ugwu na ha ya eti etiti wee gbaa ha umesia na ihe a na-eme dị mma. Ọ ya nwata ị na-afụ waya waya agụba ndị Nze ọka mma na ikolobịa waya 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 Ogbuefi Ogbunigwe ha na ya odo ọ nọkwazị ya DSP ezigbo mmadụ saa
Ndeba yona focus wega. Ugbo niile nọ na ihe ọnwụ maka ndị echiri echichi. Anyị si agazie. Ndewo. Maka ndị na-ebi.